Ụmụnne m ndị Igbo, ndewonu. Asị m nke onye chi na zere ma nze zere ibe ya. Biko, ọ bụrụ na ịbụ nwa afọ Igbo isi kụrụ ọnụ, ọ bụrụ na ịbụ onye omenala na onye ọdịnala, biko achọ nke inye m ọsịsa gị n'ozi a na ajụjụ a m chọrọ ịjụ. Ọ bụ eziokwu na ọ dịrọ mma iji kaikai, hot drink, nkwụ ọkụ maọbụ mmanya ọkụ wee gọọ ọjọọ ụtụtụ n'ala Igbo? Ọ bụ eziokwu na ọ dịrọ mma iji wee gọọ ọfọ n'ala Igbo? Cheta na ndị be anyị si na ikwu amarọ na ibe ezie. Amata gburugburu na ndị gboo ji ihe dị ka chi si wee kee ya wee gọọrọ chi ihe. Nke mbụ, ha ji nkwụ enu, maka nkwụ enu dị ka chi si wee kee ya. Ha ji mmiri akụ oyibo were eme gịnị? Aga ọjọọ ụtụtụ. Oge ndị ọcha batara na be anyị, ndị ọcha wee mee anyị introduce ihe a na-akpọ kaikai, hot drink, na ọ bụrụ na anyị na-eme liberation, anyị na-aga ọjọọ ụtụtụ, anyị wee ya na-aga ọjọọ ụtụtụ. Ọtụtụ mekwara ya accept, ọtụtụ emeghe ya accept. Mana tata, ajụjụ m chọrọ ka m jụọ m gị, jụkwa ndị Igbo, ọ bụ ihe ziri ezi maọbụ ihe ekwesịghị na ọ dịrọ mma iji kaikai wee gọọ ọjọọ ụtụtụ? Biko, ọ ga-amasị m ka inye m n'ozi edemede. Cheta na asị na anụ taa ka ara eze, bụkwanụ nya bụ na eze na-achị ọfụma, na ikwu amarọ ọkwa n'ibe ga-ezi ya. Ụmụnne m ndị Igbo, aka mbụ nwanne gị bụ Maazị UC. Biko, ọ nụrụ ka ara ibe ya, sonyesiere m ike n'ihe na-eme na my YouTube page. Tie m akara subscribe ma gbara m igwe ozi gị oge ọbụla m wetara ife ozi ka ị nwee ike ije gere ya. Cheta na ọ bụ na akọ na uche ka ndị Igbo ji were aga n'iru. Igbo bụ Igbo, ọ nụrụ ka ara ibe ya. Ndewonu.